Ojiroji, Ọkọba Akọba, Ọkọba Naịjirịa, Ọka Atụrụ, Ige Ezurike, Akamụ Nwaanyị Ọka, Ọgba Mmiri, ya na ụtọ, Ọlọba Alọba, ya na ụtọ, aka ejiri onugbu, aka na inu, onugbu na inu. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu. Igbo bi n'ụlọ, Igbo bi n'ama, asị m nke onye chiri ya zere. Ekenekwa m unu n'ụbọchị taa bụ nkwọ, asị ka mkpọkọtara anyị ife dị mma, ma kpọpụla anyị nke ọjọọ. Nkwọ ikuku ji eri oke, nkwọ ikuku ji eje, nkwọ Igbo ji bụrụ odogwu, asị ya dịrị onye ọbụla mma. Eberi ọmụma, eberi mụrụ nne, eberi ndị ọma, eberi ugwu, dike ụmụ mụrụ nne, asị m chịkara mụrụ. Ndewo na ụmụnne m, ife nji maka ewe bịa taa ahụ ka anyị tụgharịa uche n'ihe na-abụ problem of some people n'ihe anyị na-eme. Kedu ife dị ife a? Ife gbasalụ ihe ndị ụka na-akpọ foundational problem. Maka na ọnya nwa ka ha ji wee na-emegharị ndị be anyị anya, na ọnya ha ka ha ji wee na-emebi uche ndị be anyị. Abịa sị ha na onye nwee problem, instead of going to the root cause of that problem, gwa onye anwa ife butelu ife na-emenụ ji eme. Ata ga ya na foundational problem. Na maka na nna fa fela alụsị, na maka na nne fa fela alụsị, na maka na emere dibịa na befa, na o nwere nnukwu alụsị dị na befa, na a ga-eje gba anya ọkụ, na onye awụ the problem of the family, na agba ha anya ọkụ, family a adị mma, everything na dị okay. I want to challenge anybody kpọrọ onwe ya pastor, anybody kpọrọ onwe ya prophets. Come online and challenge me. Gosi m any of the family jere na befa, maybe alụsị nọ na befa, maybe mmụọ nọ na befa, that family aka dị mma. Show me one family. Ụdịka ife adịrọ. It is never possible. Ụdịka ife adịrọ. Nke a mmadụ iji aka ya wee je butolo onwe ya ahụhụ, butolo onwe ya nsogbu, butolo onwe ya ife isi ike. Yes, I'm not disputing the fact that sometimes n'ihe na-enye mmadụ nsogbu wụ ihe si na be nna ya. Ọ bụrụ ihe si na be nna gị nyere gị nsogbu, nwee any other thing, any mmụọ, nwee any spirit n'ụwa ga-enyenwu gị nsogbu. That is the fact about life. That is the fact about an Igbo and the family setting in an Igbo. And I want you all to understand that Igbo land has the best family setting in the whole world. Go and do your research. Igbo family is well organized that even other parts of the world wants to emulate us. On the hard, inweta divorce n'ala Igbo. Because you check the processes, before you know one. You check the processes, before you divorce one wine. Sometimes you allow it be. You manage your family. You make things work out. Unlike other places. If your marriage on 1 month, you go for a divorce. Igbo land has the strongest family setting in the whole world. Go and do your research. Why? Because you do now. Igbo land na-ebuild the family physically. Ndị Igbo na-ebuild kwa family ha spiritually. Igbo na-ehibe ngwuru. During the time of migration, I migrate ha to a certain place, asụ na ebe a ka ha ya anọ, na ebe a ka ha ya settle. Igbo ma mmadụ that they need the presence of God. They need supernatural interference into their life to monitor and put everybody in shape and in check. Igbo land, ndị Igbo enwere igwe. Ihe a na-asị na enwere igwe. Igbo enweghị igwe. Mostly ihe Igbo na-enwe bụ ọkpala. Igbo enwe eze mmụọ. Ọkpala bụ ihe na-achọkata obodo. Eze mmụọ bụ ihe na-eleta the spiritual well-being, the spiritual welfare of ana. Ọ eze mmụọ na-awụ the hope of a common man. Onye na-enwere ego nwa ogbenye, eze mmụọ na-abụ hope ya. Ọ na-abụ ọkpala kpechaa, ọ bụ na o kwere ya kpee, asị ji akpọ eze mmụọ. And eze mmụọ bịa ha na-akwu okwu, everybody will
bow down gee nke ahụ eze mmụọ kwụ, because eze mmụọ bụ a mediator between the living and the spirits. Now, when that migration, how migrated to that settlement, when that settlement is set, or when they see from certain places are there together, oh, we want to coexist with you people, we want to stay together. They say, okay, since we love ourselves, we want to exist together. Some of us are hunters, some of us are farmers. Ka anyị nwee ihe jikọtala anyị ọnụ as a people? They will not agree. Neke nsọ dị n'ala anyị. These are the things we should not do. These are the things we should do. The people will be together. We will come together. I will say, okay, ewe kọọ ọfọ, ewe nwe nsọ obodo, ewe nwe aja ala. I don't know if we are getting this thing. Oh, this is say foundational problem. Foundational problem. It is not a problem. Would I say foundational issue? Not a problem. Because when you say name was foundational problem, before you know it, ojeba losin na bed niya, obuto ye doma etie dim. That day becomes the beginning of their problem. Their problem will start. Onye wakporo onwe ya fada nwa bịa na be gị, they won't disturb that person. No. Onye wakporo pastor nwa bịa na be gị, they will not disturb that person. Onye wakporo onwe ya prophet bịa na be gị mee ya, they will not disturb that person. Maka gịnị? Igbo tụrụ ilu sị, onye osimiri anaghị eri onye ọ na-ahụghị ụkwụ ya anya. Okay? Nọ mmadụ kpata nkụ ahụhụ, ọnya nwa sị ngwele ya bịali ya ọlịlị. Ọ bụrụ na i jere ọkpọ pastọ ya bịa mebi ife nọ na be nna gị, pastọ agaghị abịa mee ya. Ọ bụrụ ije ha ọgbọ onye a kpọrọ onwe ya fada bịa mebi ife nọ na be nna gị, ọ manọkọta bịa be nna gị mebie ya. Ọ bụrụ ịkpọrọ onye a kpọrọ onwe ya prọfet ka ọ bịa na be nna gị, ya bịa mebi ife nọ na be nna gị, that person will not dare come in there and destroy that thing. Because nọ ndị nwa kpọtala ya, mmụọ nwa ya gbachi onye a nkịtị ọ na. Sometimes they fight, some more na tolerate, depending on the more. Now, let me go back to that foundation, where you always hear foundational problem. When these people will come together, sometimes are they 4, sometimes are they 7, sometimes are they 3, sometimes are they 5, depending the set of people at that point. They will come together, they will have a consensus, they will have an agreement. This is what will govern our land. Upon that agreement, ka ha ye nwa ama okwu ana ihu mmụọ ihu ana a na-akpọ ya ihu ana obodo ebe a ka ya nọ wee chi ọkpala. Name some persons, even na some communities a na-enwe 7 communities. O nwere ike ọ bụrụ 2 n'ime community a bụ ihe na-echi eze maọbụ ihe ndị na-echi ọkpala. As na ndị ọzọ anaghị echi ya. Reason being that maybe na ha batalụ when that okwu ana has been set up, when the principles and the laws has been set up, or n'oge ha bịara na agwara ha requirement ha need ime in order to set up that have bona members of that family, of that community. Ha meet ha up, ndị ọzọ eme ya. O nwere ihe ndị ahụ mere ya na-egeni mere ndị ọzọ anaghị egeni. Ị ga-abụ ịpụta na some community asị gị n'ọsọ this village na-echi ọkpala, n'ọsọ this village na-echi eze, n'ọfọ this village na-abụ eze mmụọ. O nwenetaghịrị ihe ha mere, o nwenetaghịrị sacrifice ha melu ọ dịbụ n'ọsọ ha nwa na-eme ndị ọzọ anaghị eme ya. That also brings me to a point of mother say, but since the LOC is for the whole family, for the whole community, why is it disturbing our family? Why not disturb every other person? James is doing well. Peter is doing well. This person is doing well. Why must it be my father's house? Is it me? Am I the one that did it? Why is it, my dear? The foundation is where the whole thing is coming from. For example, it was your forefathers who made the best and the highest contribution in establishing that community. They gave in their best. Some even gave in their livestock and all, farm and produce and all that. There is something so
how I am right harmony na the community that every other member of the community does not have. Remember, ebe m na-eje bụ ka anyị malụ ihe ahụ na-akpọ foundational problem. Now, when these things are established, ebidogo the community, edifobego fine. O nwere ndị na-adọta ogbugbu, o nwere ndị na-adọta udo, o nwere ndị na-adọta ọda, o nwere ndị na-adọta mmụọ dị iche n'iche, o nwere ndị dọla ekwensu, maka some of you ịnụ ekwensu, ọgba unu na ntị. Devil, ekwensu abụrụ devil, but that will be a topic for another day. O nwere abịa daa agwụ, ha ji daa agwụ a maka ndị ya bụ dibịa. Ndị nke a based on ihe ndị ka eme, adọọlụ ha agwụ ha based on ihe ha ka eme. Ọ bụ na onye a, this community, this village that make up that community, ọ bụ na the village, this particular village dị mma na nka na ụzụ, adọọlụ ha agwụ nka na ụzụ. Ọ bụ na this other village dị mma na dibịa anya nzu, ya bụrụ nke a na-eme, adọọlụ ha dibịa which is oke agwụ. Ọ bụrụ ndị nke nọ into business na ha ma anya business, adọọlụ ha agwụ business. Otu a ka a si adọ ya. Nke anyị na-ada agwụ ka ị na-adọkwa mmụọ agwụ ji arụ ọrụ. Each of the villages nazia na their own. Ha setkwa up their sub altar that is answerable to the big one, but this one nke jikọzoro ụmụnna ha, nke jikọrọzi village ha, as the case may be. Now, when these things are all established, o nwere nkwa a na-ekwe. All these things are agreements, bargain. Anyị na-adọbata ogbugbu a taa na obodo anyị, obodo Ndụka. Ihe anyị ji adọbata ogbugbu, ihe anyị ji adọbata gị n'obodo Ndụka bụ ka iche obodo Ndụka. Ekwe na ajọ mmụọ, ekwe na ajọ mmadụ, ekwe na amụsụ ọjọọ, ekwe na ogbomo ọjọọ, ife ọbụla bụ ife ọjọọ, ekwekwara ka ife ọjọọ bata obodo anyị, mebiela anyị obodo. Anyị ga na-egburu gị nnekwu anụali. Anyị ga na-eriri gị ji, a na-eri ji, anyị ga-eriri gị ji. Anyị ga na-emelụ gị mmemme. Anyị ga na-ahọpụtalụ gị ofu onye ga na-ebu ọfọ gị, onye a ga-abụ the mediator between you and us. Inwe ozi isi enya ozi anyị eme. Agreement has been established. Contract has been established. Those alụsị is like workers that ejeje employ here. Nna nna anyị ha kwụọ ọfọ. Anybody that has our blood from generation to generation, protect them. Ndị Igbo ji si sometimes, ndị Igbo kwukwa sị na isi nwa eze adịghị efu na mba. Ọ maka mmụọ nọ na be nna gị. Otu a ka a si enwesi mmụọ, a na-enwesi mmụọ. Ebe some communities inwe ike full deities like 10, inwe ike full 5, inwe ike full 3, inwe ike full 1. Onwere dị ya full 1. Ọ ya ahụ foundation. Now, how come it now becomes a problem? Because na anyị bịazịrị kịta, anyị ejebezie ụka. Ndị ọcha bịa saa anyị isi. Gwa anyị na alụsị ahụ abịa. Do you know that there are some communities during the war, the deities did not allow the war to enter their place? Are you aware of that? There are some communities that held the tradition of their land very tight, that observe the things as it should be. During the war did not enter the community. Ndị agha bi ebe a ebe na-agba ọchịchịrị. Ndị agha bi ebe a mmiri eju ebe niile. These are the work of alụsị. Some of these sicknesses na-eje mba niile, na-eje ụwa niile, egbusisie ndị mmadụ, mana ọma mgbu Afrịka, ọma mgbu mmadụ na Afrịka, ọma mgbu ndị Igbo. Why do you think those things don't affect us? Maka some of those deities, o nwere alụsị a na-ebubata n'obodo, abụ ya si ya biko, ọ ya na-efe efe, ekwekwenye ya bata na be anyị. Na-eme oge anyị pelu mpe, o nwere time ọ na-eru, eji egbuo okpete mmụọ, ezi ozu n'obodo, na o nwere sickness bata na onye ọbụla ji egbuo okpete mmụọ ji tụọ n'ihu bie. I could remember that one very, very clear and vividly. Abịa egbuo okpete mmụọ, if you are at every entrance of any family or village, ewere okpete mmụọ anwa wee gechie ya. Why? Those ọya na-efe efe a na-abata, ọbịa ha ana,
mmụọ ahụ ewele all those things wee chee obodo ya. You give them what they will use and save the people. Now, anyị na-ahụzi ọnwụ ike. Ọya na-efezi anyị efe. As a matter of fact, ndị ọcha jikwuzi anyị at some point welu na-ene n'ọgwụ ka amanụ nke lụrụ ọrụ ma nke na-anaghị alụ ọrụ. Anyị nụrụ maka nke mere oge gara aga. Asị na ọ na-egbusisi mmadụ ụwa niile. Ogburu n'ala Igbo. Ogbughọ. Sometimes anyị eche na anyị esike ike. What of ndị be anyị nọkwa n'obodo oyibo ọkwa o jide fa n'obodo oyibo? Because they have to go within the coverage of that mmụọ na-ejifa. Ha emelụgo mmụọ anwa, mmụọ nọzi n'ala Igbo emelụchaghị ha. Mmụọ nna nna anyị fa kwelu nkwa na anyị na-eburu ya oke ọkpa annually. We no longer give them those things. Ọ bụrụ breach of contract. What will now happen? That mmụọ anwa will start rebelling. The mmụọ ya enyebe nsogbu. Kedu ihe ma o ji enye nsogbu? That mmụọ is calling on the attention of the children in that community or that village or that family to repent. Ka ha chegharịa mebekwa ihe nna nna ha na anyanwa nwere na agreement. Anyị bịazi anyị eje ụka. Ihe anyị na-ekpe n'ụka wụ ancestral spirit die. Every ancestral spirit die. Amadioha die. Ogugu die. Obanje die. River die. The same river before the emergence of a borehole and others. The same river you go to drink water. The same river you go to wash your clothes. The same river we swim and have joy and good memories has suddenly turned evil because the white man, because the church now told you that it is now your problem. Why won't river be your problem? Some ụmụ be anyị na-eje n'ime mmiri na-enwe mmekọ ahụ na mmiri alụ emerụọ mmiri anwa. Nobody is there again. Ineta anya nwa ozi eze mmụọ na-eneta obodo. Nwa ozi na-eneta mmiri onye ọbụla na-agazi ụka. A na-emezi ihe oyibo nwata sitanship ọbịa osoro nwaanyị ọbụ nwata nwa ntorobịa osoro nwa agbọghọbịa oje n'ime mmiri nọ n'ime mmiri nwee mmekọ ahụ n'ime mmiri a. You defy that water. You defy that river. It happens steady and steady and steady and steady and steady. Now, when that river now turn up to rebel against the wrong that has been done, maybe fasting and prayer, powerless God. They have mouth, they cannot talk. They have ear, they cannot hear. But they are disturbing you now. If they have leg and hand, they cannot do anything, and they are disturbing you. Then what are they disturbing you with? They have eye, they cannot see, but they are seeing you. They are seeing you in London, and they are disturbing you there. Common sense. And I sign your brain, and they have ear, they cannot hear. They can hear you when you talk, and they come against you. These things are the reason for this common statement or common word in the society. Foundational problem. We are the problem ourselves. We have destroyed that foundation that has been built for us. We have destroyed those pillars that hold our communities. Before an Igbo land, you can't steal. Izuoshi and ejidegi. N'ala Igbo, a na-ezu oshi akpụ, a na-ezu oshi ji. Ịbụrụ onye na-ezu na-akpa ọnya n'ime ọhịa. Ọnya gị gbuo anụ, mmadụ anaghị eje ebe ahụ ahịalị ya. The highest they can do, ọ wụrụ onye nwa gị, ọ hatalụ gị anụ ahụ wetelu gị n'ụlọ nna ahụ. Nekwa anụ ọnya gị gburu, ana m agafeta afịa wetelu gị ya. Anaghị ezu oshi n'ala Igbo. Eji wee sị na oshi iwu n'ọbara. Oshi iwu serious crime n'ala Igbo. Mana today a na-ezuzi oshi. Today a na-emezi kidnapping. Today nwaanyị na-edinezi nwaanyị ibe ya. Today nwoke na-edinezi nwoke ibe ya. Today nwanne na-edine nwanne ya. Today nna
na-edinezi nwunye nwa ya. Today, ọgọ na-edinezi ọgọ ya nwaanyị. Alụ pụrụ iche a na-emezi n'ala Igbo. You may do these things in secret. The spirit, the land will not keep quiet. And when they want to come for you, they will not punish you in secret. They will punish you openly. Ka ị nwee ike jee saa asịsa, ka ị mee confession in order for the land to be cleansed. You see the reason they say foundational problem. Agwazie mmadụ na such spirit, yes, o nwere ike nwa okeke mee ihe mebie ala. Ala ebido onye bụ onye ọbụla bụ member of that family, onye ọbụla member of that community. That is how it works. Because nwa okeke has defied himself. Onwezi ihe na mmụọ ya nyebezi ndị ọzọ nsogbu ka ha jee jụọ ese ala. This is how it has been in Igbo land. Na-eme adịsị n'ala Igbo, ofu onye anaghị enwe nwa. Ofu onye anaghị enwe nwa n'ala Igbo. Ihe metụtala imi metụtala anya. Ife metụtala anya metụtala imi. Otu aka ọ dị n'ala Igbo. So I say the foundational problem, yes. Anyị na-ahụ ya n'afa. Asị na ihe na-enye onye a nsogbu bụ ihe si na be nne ya. Ihe anyị na-emewa ajụọ ese. Kedu ife melụnụ, kedu ife butali ya? Wee si oke na ha bulu alụsị atụfuo. Ngwa kekwana ka anyị esi mee ya. Ga-ejekwa were alụsị ahụ etufuru etufu bunatakwa ya, debekwa ya n'ebe ọ nọ, peace adị. Immediately ya gwakwa gị na ihe ihe eme. Ime ya ozugbo inweta onwe gị. And I want people to know, ọnwụ ike anyị na-enweta n'ala Igbo, afụfụ anyị na-enweta n'ala Igbo, ife isi ike anyị na-enweta n'ala Igbo bụ the result of anyị nwee abandon ife n'ọba anyị. I am a return missionary. Ejelu mission na Ghana. I served mission. I hụrụ Bible. Onwe ihe na-akọ, ha enweghị mmadụ na-akọrọ m akọrọ n'ime Bible a. Onwe ọ dị ife mmadụ na-akọrọ m akọrọ n'ime Bible. I know it very well. Agụrụ m ya. And onwe onye push n'ime omenala. But immediately I got the message, I knew for sure if you are a follower of the Almighty God, whenever you hear about tradition, you will embrace it, because tradition is all about purity. Tradition is all about transparency. Tradition is all about honesty. Do you know that I can't go to my deity and tell my deity to kill somebody? Many of you don't know. A true traditional person, they will abandon his appeal immediately. Manager Noka, Father gị, pastor gị, asị gị gbuo mmadụ. If I na person no about die, enemy die. Mana ọ dịghị na ọdịnala. Even when you don't believe in ọdịnala, mmụọ nọ be nna gị ama mgbu gị. Ịjụ onye nwaanyị ọ sị gị na onye na-ekwere taa nwere ike luo echi o kweta. They give room for people to repent. Mana unu gbakpọsịrị onwe unu Saint Matthew, Saint Nka, Saint Agnes, Saint Nkonya, Saint Nka, unu na-ekpe die every day. Your enemy must die. Mana ndị ahụ unu kpọrọ ekwensu, ajọ mmụọ, evil, Satan, na saying you don't pray for people to die. You give them room to repent. And you don't punish them yourself. We know how best to punish them and make them repent. Mana kuno, ọ bụrụ ifo ha ka ha bụ ụtalị n'ọnụ n'ụka. Die, ifo ka ha bụ mma. Yes, we see it on daily basis. My enemy shall never see tomorrow. Man say, amen, right on, pastor. Enemy gị niile nwụsịsị ya sọ ga-ebili. Afa, mmụọ, na-agwa gị, you don't pray for your enemy to die. Akwado onwe gị akwado. You pray against the ihe onye ahụ na-eme ịbịa to you. Pray against it normal nwile. Ọbịa ga-egbu m gbuo onwe ya. Ema o ji bụrụ the highest thing n'ala Igbo. Onye chere m echiche ọjọọ anwa na-alị ya azụ. Onye chere m ọnwụ anwa na-alị ya azụ.
onye chelu m anyị mmelakpa awa na that is the highest na onye omenala ga-eme, mana ụka a na-eme ya. Anybody that is waka for me, go waka loss. They say amen. Mana abịa ba ha sense. Abịa be nna m. Isiza mmadụ na afọ ya bụ oke ka ọ sị God forbid. O nwere onye aha ha ụwa nwa dibịa. Ebugharị anya. Nwa abụ. Ebugharị ya dị name. Enwezi aha to represent us, and ihe mere maka Igbo na-aba aha based on events ka ihe si wee dị. Ya mere aje kpọọ anyị ndị ana, we are the ancient people. Anyị nwa ana this earth anyị nwa nwunye. Biko ụmụnne m, ka anyị hapụ iji aka anyị na-emegide onwe anyị. Ị na-ejegodo ụka, jeele onwe gị ụka, hapụ mmụọ n'ebe ọ nọ. Mmụọ anaghị egbu onye ọ na-afụrụ ụkwụ ya anya. Ha kpebe die by fire, Amadioha die by fire, Ogwugwu die by fire, wepụ ọnụ na nke a. Ekpezina ka ị nwere onwe gị. Talk less of the devil, you will see less of the devil. Talk more of the devil, you will see the devil. You will see more of the devil. Hapụ onye nọ na nke ka ọ nọ na nke. If you don't want to do tradition, allow them be. You can't be in Lagos, you can't be in Abuja, and you will be insulting a deity in Aba. These are the ways we attract these problems. Emelu ala, mmụọ nọ n'ala will rebel, will disturb. That is why Ijejues as soon as something from your father's house, ndị ụka kpọọ ya foundational problem. Yes, a na-enwe ya. Mana anyị nwa na-eji aka anyị eme gịnị ebuti ya. So I want us to have a rethink. I want us to have a change of view on things. In my next topic, I will talk about we should do less of back to sender. That back to sender has killed many people. Back to sender. In Wobelisi Owa, I think it's back to sender. It has killed so many people. If you maybe back to sender, try to find out and why are they sending that thing to you? Or when you hear, mmadụ dị ndụ na-eme gị ka o wee megide gị, you can do back. Ndewo ụmụnne m, daalụ nne. Once again, aha nwụ nke njika Nwihayi Chukwu, nwa ebe ni nwogushi, nwa elele, nwa ọmụchụrụba. Abụ m onye eberi ọmụma, eberi chika. Ndewo, daalụ, ka ọ dị ụbọchị ọzọ.